adịgba ndị Owere anyị gụrụ abọchị ọmụrụ nwa azụ ma nwa ya ọmụrụ nwa azụ ma nwa ya ọmụrụ nwa azụ ma nwa ya ego ara ka bịa ego ara ka bịa anwa ara nke to ụmụnne na ụmụnna ọmụrụ na-ezụọ zụọ nwa gị zụjie ya ama enwere akụkọ m nụrụ mere otu ebe ọnwụ àwọn akịrị ahụ ekuara ya ekua abịa pampa ya kọọlụ ọ chọrọ enye ya kọọlụ ọ chọrọ nye ya because enweghị nwa nwoke nga ahụ ihe niile mere mee invest on him ya toga bịa so ụmụaka ibe ya mmanụ he aṅụ ha aṅụ ka enwe ike bilọ nke ọzọ ha nakwara ahụ gị aṅụ ga-ahụ ya eriri gị eri uju ma ya na soro na ụmụaka ibe ha chi ya gbazu ahịa ọ na nụ nga ọ gbazughị ahịa ishi ahịa ya asa ọgwamazi ya ọ ma hụ ya aka na nna ya anwụna nne ya anwụna onye ọwa na-achị aha m efuru ọnwụ aha na mechaa na-abịa fu ya ochije ile ihe mere na-eji achị onye mụrụ nwa abaala eze ile ihe ndị ichere mere na onye mụrụ nwa jiri bụ eze ojukwu oke ọmụmụ ji achụ arịrị nke ọrịa ahụ ọmụmụ ji achụ arịrị nga enwere ụmụaka enwere mmanụ arịrị arịrị aṅa enwe ike ịbịa abịa nlecha anyachi ndị nọ nga asọ ngọngọ ije meheri aṅa eche achi anyị je eso ha anya anyị nwere ike anya ga-elọ he ma ije ye ahụ ụjọ enwere fia ga-aba ndị ahụ magaziri onwe nwochi adịkwanụ nga eme ụmụnna ana m anaba anọ akamada akịta akụ maazị Dutch Nwafor the 5-star general of asụsụ Owere no one contest anyị abadala akamada anyị eji ekwu nga na-eji ekwu ka ndị agha shi akara na-eji akpa igakwu ọnụ ka ya kpa ekwechi ji ga aka ya kwa eji ụmụnna enwere m onye ọbịa ba aha ya ga-akwa akpa ịga ụka ọnụ akịta aga m achọchi ya je ka kọwa onwe ya kpanye ji na-achị nga nwaanyị ọma gbanụ ọha na eze aha gị ṅụmarakwa aha m ewu Anụfọrọ Chinonso awụ m onye Awaka Owere North Local Government Area onye bekee anyị akweshi ime afọ Owere anyị ka ya rela gị mma ngwa yi n'iwe onye bekee anyị ebe aga m achọ chimakpọla gị ilu ndị Owere na-akọziela m ya ndị bekee anyị ji achị ebiri ike ebiri ya aka gwara ya ile ihe wara gbasara ilu ahụ he nwara oyi ma achị ma ha na-agba mbọ ibe gị gbamana mbọ gị esoro m gbama mbọ ọ gị fego okwu afọ ga-achọ machi gị bịakara onye ka aha achị onye ka gị chọrọ ha onye ka gị ha na-agba mbọ gị esi ibe gị onye sụmachara onye sụmachara ibe gị na-agbara mbọ gị esi onwe ga gbahụ mbọ m ị kwesịrị ịgba mbọ ndị gbara mbọ m ahụ akara gị so ha ahụ n'ebiri ike ebiri ya ahụ onye ka agbakala onye ke mbọ onye ke nwere ha ọ mara na onye ka ama nwaanyị ọma abịa in this generation anyị nọ ime ya wụkwa ihe ụwa ji agaga ịwala o nwere ilulu ndị Owere anyị eji achị ụbọ nwa nwanne m wee lụọ ọnụ ụbọ nwa nwanne m wee lụọ ọnụ eleghị wara ya wilu eleghị ichere ma aha kpụrụ ya wilu na ihe megakwa n'ụwa obula aka oke na nwa nke m ụbọ nwanne wee lụọ ọnụ nwanne na nwanne ji eko nwee mejie nwanne enwekwana ike ịkpakọrị ara nwanne ya nshi enwere ike gba egbe ọnụ aga m eme gị ke aga m eme gị ke ekwuo ya n'elu ọnụ mana ịbịachi meje m anya nwanne m ije ọjọọ echeghị m shi achị imeji egwu obi amịnọ nga gị wụrụ otu nne m otu anyị ga-agba edegele ọnụ ka eme aga m eme gị ke eme gị ke eme gị ke ọtụ ịbịacha ihe mestra ma bịa jee ememaka I don't think ọ rịpọsị ihe wụrụ ihe ichere ọfara mma ahụ mana connecting it to iwe aya ụwa ka ugbu na ihe ndị megani akụkọ ndị anya nọ na ichere shọwụrọkwa eziokwu tụmiwe ahịa na ahịa iche na megugburu aka ahụ ifu na nwanne onye nne ji ga ji emere na gụrụ ahụ na m mgbe o mere daga m akpa aha ebe o mere ha nwanne lela nwanne ya nne ji ya ahụ nwụrụ mmiri ara ṅụfọla ya jee na ahịa ije chahụ kpakara ego ahịa ga-amakpa hụ chi jekpa ego ọhụ kpakara ya fụ njem ma gị kwugara na nwanne ya ahụ ifu na ọrị ndụ onye nwere nwoke mma ka yes ha ahụhụ mere n'ojekpa ego ya ga-ama isi ya na ọdụ ya ya fụ njem aka ahụ na ọrị ndụ onye nwụrụ anwụ ka mma
ya wo Wakubulaka iche ho shi aha la lola ola lola he pa mba ahụ n'ugbo ahụ ma hot aha la lola my brother achịkwa no ge kowashi ile he pa robo nwanne jiri ụmụ agha elu ọnụ Wakubulaka ile he ndị ji uro ri too much ekwuru anya ụfụ ọka njọ in fact ori too much my brother ị ga-ahụ nwanne gị a ga-ajọsụ dagide enwe ndị ga-akpa m n'Ogbulaka mma hụ early morning m yokwa ayọ aga m anụ from morning till night ma akpaga ahụ achọ ha afọ ga-eri ga-edu ofe ego ụkwụ afọ achọ m daily bread mana shoshi elu na agwụ nna nụsi anwa ahụ ọkụkọ anwaghị mchimeje nyere onwe m aka ebe nwuru mana m uru ụlọ pamana m ishi mema na meme imo ngwa nwanne nwanyị ebe na ọkashe ọla ahịa mgbugbu ya achọnye akala eshi Wakubulaka ụbọ nwanne ha ma henwu elu ọnụ ile ihe ichere ịpaghị merene ụbọ nwanne ha ma elu ọnụ ya wuru ahụ ngwaga nọ gị ụfụ obi ahụ ngwaga gị mma m nụto asa eto a am nụto aga onye ọla ahụ nwara ya m na-eto a nwanne gị anyị hụbere asa ya shi ọwa onye ọdụdụ ọwa onye nra ya na tụrụ aga ahụ chọọ onye ọjọọ chọwa onye ọjọọ ya na all of a sudden anabachi amanne gị amega gị ke anya buga gị anya kpaga gị anya buga gị anya kpaga gị abachi ma gị dekwa ka emena ka emehụ mma hụzi gị abịa nweze mmọchi merekwara ma he agbara m eziokwu abịa fụ njem and ndị ekwana eji ha fụ njem eji ajụ he ji akọ nkọ abịachi gị achịgharị ahụ nwanne gị ahụ adị mmefe nwajọ ihe nwajọ gị si nọrị ole ga-epu ụzọ nyesha nwụ information nwa bịachi gị nwanne gị aha ya mega gị ihe anya mega gị ihe ngwa ele ihe na shime ya ga-aja ka gbo ị chọrọ sheme nwanne gị ya anachoma ya ihe ichere shọwụ na ndị aka ndị dibịa ka ọ mara ndị adọkịsha ezinụlọ ndị okporo ọkụmaka esụchahụ ya emegane achị gị ihe ofe ọta gba ndị dibịa wee otu na ndị okpere anyị na ndị dibịa ahụhụ otu mmanụ abụrụ n'otu mkpọ ọ na-awụ different departments ndị ke psychology ndị ke nwoke ahụhụ otu mmanụ ahụ na dem ashịrị so ya ndị adụdụ ndị nra ndị hụ ọma mere n'ibe ha ejiri arịla nwụ mma ekwekwala ndị ndokogbu osocha ka ọsụga ya nwaanyị ọjọọ sokwa para ihe ị ga-ahụ ya nwa ndeke nwoke nọ ndekọ nwoke nwaanyị nwụ ndekọ ọjọọ ndị alụ ara alụga ị ga-ahụ family nọ in peace alụba ha nwaanyị ya na-abịa ekwekwara gị wọpara ya ewe right gị agị nwe nga agị kpọrọ nwụ hụ na nnọọ nga shimo ekekwala mbara ala eke ala agị wọpara ị ga-asị ịgba nke Ogbulaka echi ihe mere gị na gị ihe papa m sheke ihe kpa nna gị re Ogbulaka arị papa ha achọọ ya echi ahụhụ ya ụka agwụla ndị mbọ ya asụsarala m papa ụmụnne gị asha eke ihe ịkpa mparị ndụ ọrịa ụmụnna nna anụ na-achị ụbọma nwanne awụmara elu ọnụ nwa mbụ anyị kwere shi ụbọma nwanne m wee elu ọnụ mana Wakubulaka anyị waye ya asala anyị wee mebisachana echi eji ilebeka anyị amara na ga-eje pamanshi n'ime ọgwụ dị mara na nwanne ya ma ụfọdụ ya hụrụ mbara ala ka a zọra ma ụfọdụ ya hụrụ nwa ọnụ epu ụyọ ụfọdụ ya hụrụ mbala mama ya ghara ihe ọgwụ ha enwe iche nwe ọdị gaa mmanụ nwanne gị enwefọrọla ara gaa ya nri otu onye ite ije na-ekpa ego fọ ndụ wụọ mmanụ ga-eme mmanụ anyị nwụrụ ụgwọrọ ndị na-egba pefi ụgwọrọ ndị na-egba eroplin ụgwọrọ ndị na-ezu ụgbọala ya ọsọ ha ịpaghị ihe anyị ka ga-ọrụ nene ahịa onwe mebisala ya onye ọbụla zere onwe ya anọkwala asị ama nwanne m anya ṅụfọla mara nwanne m anọ ihe ndị anyị mebisala just be careful however onye nwere ike ime udo ya ma udo ọkwa eziokwu ọhịa anyị kara ọkwana ya nga agbabiri okwu nwanne anyị nwaanyị adịla ọnọchi nlekwa ihe ndị ụfọdụ ndị nwere ike iche Ogbulaka pa ụbọma nwanne awụ ma ha elu ọnụ ajụjụ ka ọzọ nwere ike ịjụ nwere ịjụ gị na nwaanyị gbawo ala ewere anya ka ga-ahụ mee mba ndị ọzọ amara na ncha Mbalaka eshi nwechara ihe ndị ekwerela nwechakwa na eji hụ mba ji ajụrụ n'olu asụsụ rekwana iche iche mana abịa ala owere anyị ebe ka anyị ebe ndị gboo nwere ha ekwere hụchi onye mụrụ nwa abaala eze ma bịa ulesacha ya ihe ndị mego Wakubulaka na akpa generation na-aghara na onye isi ji ebega mashi ma jụọ gị ikpere eziokwu ya ndị gboo karachi onye mụrụ nwa abaala eze ekwere m ekwe ikpere onye mụrụ nwa abaala eze eleghị wara
ahịa wa akwanna ka ahụ banye onye mụrụ nwa abala eze nwaanyị ọwụla ọ nwoke ọwụla amụ ahụ nwa ọragba onye dụara ibe ya ị gaa na-enwe ọnụ na the society even enwere oke eri aṅa ndị a ga-ekema ọ mebi ikpa mbara ala arịa ndị Igbo anyị laikere ịzọ mbara ala ịzọ machi gị ịzọ agadịla onye ka ọzọ agara ya ọsọ bikọs ara enwe inwe etu gị nwee nwa ahụ rugodi mbe bụrụ onye riri eri a ga-achị ọ mụrụ ịsọ nwa onye nwoke ma ọ nwoke ma ọ nwa achị ọ mụrụ nwoke anwawụ nwa ọ mụrụ nwaanyị anwawụ nwa achị na onye ahụ nwere nwa a ga-achị mba enye ya nwa enye ya ke maka o nwere nwa etu ga enwe nwa enwekwasị in the society ohe nwa ekwere m na ha ekwu ikpe alashi onye mụrụ nwa abala eze uche obi gị ile ihe mere na-eji achị onye mụrụ nwa abala eze ile ihe ndị ichere mere na onye mụrụ nwa jiri bụ eze ojukwu oke ọmụmụ ji achụ arịrị nke ọrịa ahụ ọmụmụ ji achụ arịrị nke enwere ụmụaka enwere mmanụ arịrị arịrị aṅa enwe ike ịbịa ezinụlọ ahụ ya abịa nlecha anyachi ndị nọ nga asọ ngọngọ ije megharị aṅa eche achị anyị je eso ha anya anyị nwere ike anya ga ịlọ he ma ije ihe ahụ ụjọ enwere fia ga-aba ndị ahụ magaziri onwe nwochi adịkwanụ nga eme ya wụrụ ezinụlọ nwe n'otu obi ndị bekee anyị echi abụrụ nwere otu obi arịrị eri so ihe kọwaga na nga e nwere ọdọ ọmụmụ onwekwa n'otu obi arịrị eji eze arịrị ejikwachi alụcha ọgụ n'ama alụmake nọ ị ga-ahụkwa ezinụlọ ọ bụrụ ịcha ọgbaghara nọ nga ahụ for the fact that ị gbarala ọgụ bịa nga ihe ya ga-eri gị ana mecha adọbụrụ ụkwụ n'ụkwụ eji jee nọrọ ele ihe ọzọ i chere eji wụ ihe gbasara achụ onye mụrụ nwa abala eze agba m chiri kwuachi ichicha ụgbọala lese ngo nwere ọmụmụ onye ka echa onye ka anọ that lineage continue mmanụ mụchara nwakpọ ya aha mefula ya ọrụ ndị Anambra nwochi afa mefula ya ọkwanụ ndị Owerri anyị cha aha mefula ya ọkwa amechi anyị jikwachi amechi so but now anyị we aya at this generation na ụmụaka isi gbagara ara amụgo blaka ụfọdụ n'ime nwa onye ahụ nacharịrị eri ya na all that ụfọdụ n'ime nwa isi anọ nwụrụ so i chere shi ihe ahụ akara mma ahụ relatable to this generation ọwụ ihe enwere ike inwe akwa a generation ka anyị nọ ime ihe blaka ọ gara kpụcha ahụ nwa ha owede kemgbe ha nwa anwụfụ ala ụmụaka enwere akụkọ m nụrụ mere otu ebe ọnwụ anwa akịrị ahụ ekuara ya ekua abịa pampa ya kọọlụ ọ chọrọ enye ya kọọlụ ọ chọrọ nye ya because enweghị nwa nwoke nga ahụ ihe niile mere mee invest on him ihe toga bịa so ụmụaka ibe ya mmanụ he aṅụ ha aṅụ ka enwe ike bilong nke ọzọ ha nakwara ahụ gị gaa aṅụ ga hụ ya eriri gị eri uju ma ya na soro na ụmụaka ibe ha chi ya gbazu ahịa ọ na nga ọ gbazughị ahịa ishi anyị asa ọnwemazi ya ọ ma hụ ya aka na nna ya anwụna nne ya anwụna onye ọwa na-achị aha m efulu ọwụ aha na mechaa na-abịa fu ya hụrụ ochije onye arachara nga amechiakwala chi na mechie the place so onye ndụmọdụ nwere inye ndị nne anyị for this generation maka agency agency bụgango ihela ndị bụgango na ọkwa ndị otukpad what do you have to ya ole ihe chere a ga-eme ụmụaka ka obula ka ndị amashi ahịekwa amụnwa wa aha mefula ahịekwa amụnwa ahụ maka ụba na ihe ndị ọzọ mana ọ mụrụrụ ụmụaka ndị ka obula ka ejila ghara ndụ niile ele ihe nwere ịgwa ụmụokorobịa na ma agwaso ndị mụrụ nwere aga m eji avụ agwa nwa ya na one or two things adị Igbo ndị Owerri anyị gụrụ avọchi ọ mụrụ nwa azụ ma nwa ya ọ mụrụ nwa azụ ma nwa ya ọ mụrụ nwa azụ ma nwa ya ego ara ka bịa ego ara ka bịa ahụ ara nke to ụmụnne na ụmụnna ọ mụrụ na-ezụọ
ọ mụrụ na-ezo zụọ nwa gị zụjie ya ama n'ihi na gị zụchaa nwa ahụ zụjie ya ama anwa ahụ na nwe zụgharịa akwanụ gị anwa aja azụ nne ya nne jikwa na azụ nwa ya so gaa zụchihu nwa ahụ ama you don't expect nwa ahụ ịbụ uru echi niile gaa zụchihu ya ama ndị ọzọ anaghị ọrarahụ ndị anaghị ọrarahụ gabịa bụ ụmụ ndị aka nwere ọcha onye mere gị onye arị onye megị ibe ya arị onye ọbụla megị ibe ya anwa gị kpe ijiri zụọ ya akpọ gị iji eto gbalịanụ ndị nne na nna a na-eji mana overpampering azụ ụmụaka ọnwụ ya wee lọvụrụ nwa gị emere ka ya cha ya ga-eme ya gịchị mgba mee ọnwụ ya wee lọvụrụ ya achị ma egburu awụkwa m oji akpọ so ihe m na-achị ndị mụrụ nwa ndị mụrụ ụmụ zụọnụ m ozujie nwa ama mgbe o nwere ga nsogbu no ndị ka a na-azụ ga-azụchi ga-ama ana ji ka azụgharịgo onwe ime achụ nwaka ọbụla ka ọ ga-ezocha na Mọnde ya rụ Tọzdee na-eje achị onwe m ama eziokwu bụ ya rụ Tọzdee na-azụ ọrụ eziokwu ahịa niile ọkwanụ ekpere gị mee nke ị nwere ike ime na ha na Chineke ụfọghị anyị a ga-eme achafu ya on our own gị mee ka i jiri wụrụ mmanụ gaa na werekwa n'ekpere ji bakia ya ọ ọrịa bụ na nna anụ n'ahịa nwanne anyị nwaanyị kwuru nọkwanọkpọ o jiri saa asịsa ihe ihe ichere gbasara this conversation ya wụ okwu anyị kpere ọnụ taa mekwara anyị ma a comment section na amara mgbe ọzọ anyị ga-akpa ịga ya ọnụ echezokwala gbasara ya wụ ojii anyị ekelela nnọọ anyị ekelekwa nna m onye bịara abịa thank you very much for coming ụmụnna aka mmadụ abalị ihere ile ihe ichere ịchọrọcha anyị kpa ịga ọnụ mgbe ọzọ mekwala maazị dị ọchịma mara comment section ma anya kụrụ mana wa ya gajiela